onye bụ onye ọzọ n'Enugu Ukwu bụ onye a na-akwanyere ugwu ọfụma. Ọzọ Enugu Ukwu dị bụọ inwe ike chi ogwu ọzọ. Mana nke kachasị n'ife gbasara ọzọ bụ ọzọ mkpu Enugu Ukwu na Umuori. Nke patron ya bụ His Royal Majesty Igwe Saraf Obunnemekpe, bụ the custodian of the tradition and customs of the people of Enugu Ukwu. Before ichi ọzọ n'Enugu Ukwu, ị ga-ejegoro na village gị mee ife a na-akpọ nze. Ime nze bụ na a ga-recognize gị as onye na-eme ezigbo ihe n'obodo. Ichie gị nze na village gị. Echicha gị nze na village gị, Enugu Ukwu nwelu waterfall, ifite enu ifite ana, uru okwe na avọ omimi, uru nnebo na ọjị. Iluo onwe ndị na-eme ekwu dịka anyị nwa bifite enu na ifite ana anyị na-eme ekwu. Nwee ndị na-eme ọba, uru okwe na avọ omimi ya nko na-eme ọba. Ichie nke village, ichie nke kwọta, iwepụta gwa anyị na itolugo ichi ọzọ mgbu Enugu Ukwu na Umuori. Anyị bịa mee ife dị na ya. Ịpas ya interview, ị ga-abụ onye nọ in good standing with the society. Ị ga-abụ onye nwe ife ọ na-eme. Ị ga-abụ onye nwere ezinụlọ. Ị ga-abụ onye na-achụ udo n'obodo. Ị ga-abụ onye na-alụ ọlụ na-eweta ọganiru n'obodo. Ị ga-abụ onye eziokwu. You must be a man of integrity. Ị bịazịa gwa anyị ịpas ya interview, ime ife ị kwesịrị ime wee chi ọzọ. And ị bịa ọzọ Enugu Ukwu bụ ọzọ Enugu Ukwu na Umuori. Ichie nze ichi dị na village gị. Ichie echichi na kwọta. Echichi chi na kwọta bụ na kwọta gị ka ọ dị. Yeah, for example, nchi ekwu nze n'isi onye, ekwu nze n'isi onye ka ọ bụ. Sọsị ha na-akpọ Enugu Ukwu na Umuori bụ ọzọ mkpu, ichi ọzọ mkpu, ọ bụla Enugu Ukwu na Umuori. Ọ bụkwa na His Majesty Eze Enugu Ukwu na Igwe Umuori n'anya fụ na ị na-eme ezigbo ihe n'obodo, kpọọ gị ka ekpunye gị nkata ukwu n'isi. Enugu Ukwu gbakọ aka kpunye gị nkata ukwu n'isi. Ịzawakwa afọ ọbụla echi gị ebe anwa a na-etinyekwu Enugu Ukwu na Umuori. Ihe ndị a niile na-adị mkpa ka a na-akọwa ya ka ndị be anyị wee na-aghọta, ka ndị Igbo wee na-aghọta. Nkata ukwu a na-ekpu n'isi abụrụkwa ọzọ mkpu. Na edresi na ọzọ mkpu. Ị na-anya efu atali dị m n'ụkwụ, ị na-anya efu peteli, ị na-anya efu aka nyi, ma nke aka, ma nke ụkwụ, ma nke onu. Ị na-anya efu na akwa anyị na-edeli ọzọ Enugu Ukwu na Umuori. Ị na-anya efu na anyị nwere ego iru. Na ihe a dị ịbụọ ọ dị ofu bụ nke ogwe ọzọ, nke ịbụọ bụ ọzọ mkpu. Ị na-ekwe anya efu na abụbụgo dị m n'isi dị ịbụọ. Dresi na niile ị kwesịrị ịfụ onye ọzọ ma ịfụ onye ọbụla nke re ekike pụta, ị ga-ama ma nke ndị nze ka nke ndị ekwu ka nke ndị ọzọ ka nke ndị kabinet. Igbo bụ Igbo, ekene m, ọ ya dịrị unu mma.